ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-eme na Nsụka na okooko papa efuru efu unu na-afụ ebe a o werugokwa maka oke alamala oke iche na mmadụ bụ egwu wee gbuo ọmarịcha nwatakịrị nwaanyị unu na-afụ ebe e nyere afịa wee dị ka ọrụ ọma na ọ dịkwa 19 years nwoke anụ wee gbukwana na nwa mmadụ na-emeghị nta na-emeghị imo na nwoke a ka a na-akọwa na oji nwatakịrị a na-agbara iche na mmadụ bụ egwu na-agbara missionary journey na ya na ya na-abụbikwa n'ụlọ nwatakịrị wee sị gịnị na ya bụ ife akarịana na onye ebizi ka okolo abịa nababe nne na nna ya nwoke a wee sị ya gịnị na osibe ya pụọ n'ogbuo nyanwa ogbuo nne ya gbuo nna ya gbuo ụmụnne ya jee n'ebe nwanne ya nwanụ bi na Abuja bi o ruo ebe ahụ si ogbu agba nke ahụ unu ya abịa ka unu nụrụ ya n'ọnụ nwatakịrị nwaanyị a na o kwuru ife niile bifo wee nwa kwuo ife ya na hei kedu ụdị ka ajọ obi dị ife maka oke alamala ka nwoke a ji wee gbu nwa mmadụ n'efifie na-abụ o wee bụrụ na a na-akọwa na okooko efuru efu unu na-afụ ebe a enyere afịa wee dị ka ịma nwa ngwu a sị na ọ bụkwa onye ọrụ nche ọ na-alụ na lokal gọọmenti nwanụ na ọ bụ CSO nke Ibeko Obi kọmuniti na-ebinyere nwoke anụ wee egbe o wee na-arụ ọrụ amahụ na onye isi ndị VG ka ọ gịnị ka ọ bụ n'obodo fa sọọsị ya ama nwoke anụ nwa ka a na-akọwa n'onubugori nwaanyị n'onuzugo ụmụ nwaanyị 5 onye bigide witia maka ajọ obi nwoke anụ nwa a sị na nwoke gbara afọ njọ onye bigide o kwezighị ya o bula akpa ya ọsọ na-enwelu nke mụtaziri ya nwa nwaanyị na nke ahụ bihapụrụ ma nwa nwaanyị nwa mụtara nwoke a wee gbafere n'ọkwọ nwanne nwoke anụ nwa nke nwaanyị jelu na vileji fa wee jee kpọta nwatakịrị nwaanyị ya mgbe o pere mpe ka ọ bịa na-enedolu okooko efuru efu a nwa ya nke nwaanyị agha anya ka ya na ya biri a sịkwa na ya na nwoke a na fa metụta ka ofu ịmụ nọ kafa bụ mana asị na fa metụtara asị nwanne na nwanne n'okwu ya ka a kpọrọzie nwatakịrị nwaanyị abụ Ọlụọma wee kponye nwoke ka ya na ya biri wee sị na-abalị ọbụla nwoke wee were Ọlụọma na-agbara missionary journey na-agbara iche na mmadụ bụ egwu na-agbara ụwa mgbede na-adawari Ọlụọma ka o si wee sọ ya n'ọlagidegokwa Ọlụọma atịkwa na ike o ji ala agwụgị ya n'ọkwa osi nwoke a na ọ chọghọ nwoke a na-amakwa ya na ọya alariri osi na ọya ana nwoke asị ya na ọ na ogbuo ya ogbuo ndebefa n'ọkwa ife a ka emegidezi a sị na ebe Montego na Ọlụọma na afọ ya na-achọgharị ya mmadụ na-achọ ya na amaghị nọ ndị ntọtọ ji na after 1 month ka eji wee fụ ya n'ọdụrụ iko nwoke a bụ ife kpochidori ụzọ anọkatakwazie asị na afọ n'Ọlụọma unu ya anụ ka a siri o si wee kwụọ aja ọ na-akọ nya ọ kọrọ ndebefa nnọọ n'ọka ọ kwụrụ aja ka ọ dị ka nwoke kpochidokwara ụzọ nke abụọ wee kwụọ aja wee gbafere ndị mmadụ wee fụzie ya wee na-ajụ ya ajụjụ akpọrụzie Ọlụọma wee jebe na one pharmacy nwa oduko chemist maka ọdịka ike adịghị ya ama m ife ọ kọrọ fa na nwa wee jezie kweri ya drip ka ọnwa ama m onye kọrọ ompa anụnwa efuru efu papa na Ọlụọma na ebe ahụ wee na-anara ọgwụgwọ nsọ atị nwoke wee mabata na stọọ onye na-enye Ọlụọma ọgwụ ife ị na-anụzikwa nkatagbu buru Ọlụọma pịa ya isi n'ala kwa ya isi n'aja ma etinye nwuru unu foto ya ebe ozu ya tọwa n'ala otu a ka nwatakịrị a ti wee nwụ ndị mmadụ jezi na kọmentị wee na-asị na ife na-ese okwu bụ na Ọlụọma na DPO nwa na-ayị amakwụkwọ m na onye na-etu okwu nwoke a wee sị DPO nye hapụrụ ya Ọlụọma na onye na-alarị Ọlụọma tị na ọ nabagwe si na mbọsị ahụ nwoke a gburu Ọlụọma na DPO ahụ na ọ nọ na moto na-eche Ọlụọma ka ọ ṅụchaa drip ka o wee bunaa ya bifo nwoke a wee bịa na mgbe ahụ o gbuchara ya Ọlụọma DPO ebe nwoke nọ na moto na esi ọgbere ka ntịkwa wee fụ amakwụkwọ m otu nwoke a wee jee ebe ahụ wee tụkwa ya ọgụ si ya bụ nwoke polisi wee wepụta egbe ka o wee gbawuo nwoke amamife bata na ọ gbawuhie ya ka ọ nwụọ ozigbo si ndị mmadụ wee jibie n'okwu ntụ a ka esizi wee kpọọ ndị uwe ojii kpọrọ nwoke a kpojee na ogige ndị uwe ojii na ka ọ dị kịta na ọ dọkwa ka ndị uwe ojii nwana na fa chọrọ inye Ọlụọma justice na fa chọkwara ikpe ikpeazụ na amakwa m ebe atị nwoke na-akọgheri na ogige ndị uwe ojii ebe ọ nọ amana ote na ohi ya gburu ka ote na mmadụ ziri ya ma akwụkwọ m na ka ọ dị kịta na Ọlụọma anwụkwana na ndị befe asị na fa chọrọ justice kedu na ụdị akụkọ dị ife nke nwatakịrị ya bere akwa mgbe ọ dị ndụ na unu zụọ ya na ọya anwụ atịkwa na amaghị m na ndị befe ojekwa na polis steshọn nye rịpọtụ ka o kwuchi anya bụ ife ike na-ewere okwu ụmụazị maọbụ na ọ dịghọ chọọ ife ọ na-ekwu ma na nwoke ahụ egbu ya na-ezikwa anụ nwoke egbukwa anya ya nwatakịrị kwukwere ekwu na nwoke esikwa onoyi egbu ya na ndị polisi enwekwa ife ya ekpeta na ya na ọfa nwaso na ọchịchị na o nwekwa ife ya eme na o gbuo ya ogbuo ndị befa nwoke emechakwa ọnụ gbukwa anụ nwa mmadụ ọha na ajọ obi o buru ife utu nwoke kotarịa ị na-alarị onye gụ na ya bụ nwanne onye ma na iji ịnụ ya echi na ihe anụ nwunye ijiri ya na-akpọwarị na-alarị ife ọzọ ụmụ nwaanyị ọzọ
ajọ obi ajọkakwọnụ ife dị n'utu odunakwa na ụfọdụ tinye ụfọdụ n'ime ụlọ nga kwụsịrị ike maka na DPO dị ka ahụ dị sten kwụsịrị ike na ka m ihe eme gịnị moja alabain gwe otundo pichi anya oche sinema yara ya na-enwa ni agbagbu am gbagbu mu ne ọgbagbo m na-ego nema good ijere bọsha bụ ịgbaliri isiri brọda gịnị bịa na nke m bịa gote ọgwụ ọ bụ ịgwara ya ọ maara na ịgbagakọ ya m na-esi isi gị na ya nọ n'iche ma gị ka gị na ya nọrọ mana ọ na fọs ga fọs oke wee mgbe ịlakọ na ị chọrọ ịlabụ wee mgbe ị lara mgbe ị gbagara ụda bụbụ onye Enugu ezike wee mgbe anyị shie hụ gị na ahụ shie gata like this wee mgbe shie hụ gata anọrọ hụ gị be Emeka nwangwu be Emeka onye bụ ishiri ewu gata ọ mara na iwu gatara nis na ị ga-agbago ijekọ wenu ị chọrọ ịlabụ o nwere ọzọ m kwesịrị ijikwa maka nye m na-ekwu n'ihe a na ndị nọchi ebe a o nwere ihe jikọrọ m na ege oke ụgwọ ego ole bụ ji m na shop 31,000 something gedi anyị ji eme this thing ihe a ji eme ọsha bụ because na police ga involve n'ihe a mega wa involve gbatara m jiri ja ewofutesi ka kedu udiri ihe dị like this ihe m na-akọwa na ọsha bụ to the police station witie mgbe ijekolenu kasịla oke ihe ịgbakọ nkịta bụ na ọnọg iwe shiwenu gbafta n'azụ fence iwuru fence ka iwudogo fence iwuru fence oke mana ọ sị na oke ọ kpọchiri gị ụzọ wee faa look help were machine vurie onye to police station because n'ihe o kwuru bụ na o jejeja na oshituku ime abụghị abịa unu kọkọ ọkọkọ na ọkọjima ọ nọkọta ọsị na ya na-echi m obi na anyị ma Chukwu emene ga ama ihe m na-ekwu bụ ọsọ na achọ m ka oshi nwa befọ achọ m ka oshi Your father's house? Where? Enugu. Oh, that night, April. Did you go to this woman's house at all? Okay, Korea. What can you show there? Oh, yesterday. Even I came here yesterday, the day before yesterday. I meet the DPO, culture DPO, everything. DPO smoking, and so bad. We call the man. We say, "Ne, Ocho Kabian and Kim Kabian made the searching." Because no one was the need for that. Even my brother, I'm going to that day. I will put my brother copy again. No one was the need for that. I said, "But you can actually the girl." I said, "Yes." So I call DPO Simona. No any disturbance from him again. I should come and let him know. Okay, this morning. Now I forgot this girl yesterday evening. So when I joined the mother said, "Are you serious?" I was very, very happy. So they mean there was some the news will circulate within that their house. Come on, the girl now go some na so but this man na my shop the distance had not that much. So one road that in the so my brother I take Ojenyo man by this afternoon. Osimu news on afobo kamadu na fence we jump or down we. We now you bring this girl. Fencing cooling. Fencing ke, come on fencing ke puru. Fence after our house. Fence after their house. Fence after your house. Yes. You jump, enter, you jump. I enter and I jumped out. Oh, we bring that man. That is a brother. Yes. Jerry, weje nabeha weje bona ti aga yesterday. Oh, na bola ta ko bo show. This ceremony. Oh, me the yesterday was na mama. Yesterday no be. Oh. Oh, the Nabun. Yes, he was Enugu. there. Even drinks with my uncle. Nabun. Yes. Now, September, he was the one that even returned my bag. He was happy, now left. They said that this morning you will return my phone by 9. So this morning I was washing plates now.
I was not hearing noise. I came out, it was snow. And now them to go and that bike that we are going to. Another time, but my mom is not around because you know that my mom used to go out and nobody was at home. Even my mom, none of them is around. So he now took me and came to and called my mom. He now put his hand on me and started telling me that I should tell my mom that I'm the one that used my hand and come back to Obi. That later will come and carry me back. But I tell him that I don't want to stay there again. Even my mom said that nobody asked me to. But I wasn't staying there before. I was staying at my auntie's house. He now came there and picked me. How do you later with him? His mother and my mom. His father and mother. His mother and your mom. Kedu isiri anyị nọọsụ na o ji emebi ma ọ bụrụ na iju na ya chitegasị n'ebe? His father and mother. His mother and your mom. Kedu isiri anyị nọọsụ na o ji emebi ma ọ bụrụ na iju na ya chitegasị n'ebe? He said that if I not come back here, like if I go back to my house again, like my brother, like you go and block road where my brother is feeling as Abuja. If he come, and you go and look for our firstborn. If you see him also. Oh, what? Not the police will not do anything. That I feel like I should call police. That's what made you to jump fence and Owe na fuzi this afternoon. We lock our door inside. So fence all puzzled that she now tries to escape again. Okay. Or what still goes on? What still use locked all the door and locked her inside. Yes. I was mistaken, but I now dropped Okay, our job does it down. Can anyone catches there? I figure me go jumps it down. With no job there now, but he's inside bush. And now called people around. We gathered him. We gathered her. So yeah, we him GS every area this place. Manion I go in that place. No choice can the man and the man has been threatening her. We said that I don't know. No, we can be back. Can you make up in your hand? So said that it's not a threat, that is a promise. that is not a Threat, it's a promise. See there, this thing, I won't go more to what's running the house now for that threat.